Igbo bụ Igbo, ekene m unu mmanụ. Afa m bụ Nweke David Echezonachukwu, mana ife ndị mmadụ na-etu m etu bụ DD, maka enwere m ụlọ ọrụ na-emepụta ihe ejije nke ndị oyibo na-akpọ film, a na-akpọ DD Films Production. Ya bụ mere ndị mmadụ na-akpọzi m ya bụ DD. Nweke David si na Enugu steeti wee pụta. Enugu steeti na Nweke David si na Ụmụagụinyi wee pụta. Ụmụagụinyi dị na Oju River Local Government nke dị na Enugu steeti, ebe Nweke David si. Ka m si wee too n'ezinụlọ nsi na ya wee pụta. Ịma o nwere ihe ndị mmadụ na-asị, ndị na-agụkwa ego gụrụ nke Wakomze gụrụ that time, no, I was born with a silver spoon. Amụkwa m na silver spoon a amụnyere m n'afụfụ maka na nsị na ezinụlọ ji ego pụta ịmanụ etoro na asị, mana ọ bụrụ na agụụ na-egbu anyị na-abịa n'obodo na anyị nwakacha wee daa ogbenye, mana esi m n'ezinụlọ ogbenye wee pụta. Mana Chukwu na ha emere onwe ya afa dịka ka unu nwa si wee marụ, dịka nsi wee gwa unu na mbụ na nsi na famili na-enwero n'aka esichere ike wee pụta. O nwere mgbe o ruru ịmagonu mgbe a ka esi eme, ama m ka aka na-emekwa ya kịta, ebe a mụrụ ọtụtụ ụmụ afọ na aka esichara ike, ezipụ ndị a ga-ezipụ odibo eje gbaba odibo nke ndị oyibo na-akpọ apprentice. Ya bụ na eso m wee nwekwuo that experience ma ọ bụrụ ndị oyibo. Ya bụ na agbara mbọ afọ 6 na Ladipo dị na Lagos steeti, Munshi. Ladipo dị n'ime Munshi dị na Lagos steeti, ebe m gbara mbọ. Ka m si wee gaa akwụkwọ agwa m akwụkwọ na steeti dị iche iche maka na adị m ka azụnọ mkpụgharị ka eji ere nwa mkpi. Agara m akwụkwọ na Mina, gaa n'Ọnịcha, MCC Awada, ebe m bi mgbe m na-agụ ya bụ akwụkwọ. Agara m akwụkwọ ka anyị hapụ ya ụnyaahụ. Agụrụ m akwụkwọ. Ihe ejije a dịkwana ka ihe a ga-asị na ọ marụ mmadụ ama. Ya bụ na ya bụ ife marụ m ama maka na mgbe m pere mpe ka m nọrị na-enwe mmasị banyere ya bụ ife ejije. Ya bụ na ife ọbụla a na-eme bụ ife egwuregwu, ife eji eme nke ndị oyibo na-akpọ entertainment na-adị na-amasị m. Na mbụ eche m ma ọ ga-abụ egwu, eche m ma egwu mmere nji wee mesị egwu, mechaa egwu mekwa egwu with nwa amadi a na-akpọ Solid Star, nke onye ọbụla ma gụrụ 1 in a million. Emere m egwu, ọ bụghị fim ka m bụ ụzọ bido, ọ bụghị ihe ejije. Ya bụ megide ihe dị n'egwu ọ dịka ya bụ ihe ọ bịa na-agbaji m aka, m hapụ ihe dị n'egwu wee banyezie na ihe ejije nke a na-akpọ fim. Onye ọbụla ji wee marụ m n'ụbọchị nke taa. Ya bụ na ihe dị n'ihe egwuregwu dị m n'ọbara. Ọ bụrụ na m nọgidere mmapụta sị ka nje mmebi ya maka ego, mere ọtụtụ ndị mmadụ ji amaba n'ime ya kịta. Maka ị na-anya fụ na o nwere ndị na-amalụ ka esi eme, dị na-ama ka esi ewenye aka ewenye ụkwụ, mana onye ọbụla chọrọ ime ihe ejije maka na ha na-afụ abịa fụ nwa amadi dịka Mike Ezuronye, Zubi Michael maọbụ Yul Edochie, na ha na-eriju afọ, nwee ọtụtụ ụgbọala, na-ebi ezigbo ndụ, asị na ha ga-eje imekwu ihe ejije ka ha wee dị ka ndị a. Ifugo na ihe dị iche dị na nke a. Ya bụ na mụ nwa na onwe m bụ mmasị m nwere n'ime ya ka m ji wee banye na ya. Ọ bụrụ maka ego m ga-enweta, mana ama m na ego ya abịakwa ama m na ego dịkwa na ya. Ya bụ na mgbe m bidoro mebe ihe ejije a bụ n'arọ 2010 ka m bidoro. Ebidoro m ya weta ihe ndị oyibo na-akpọ PA, production assistants. Ya bụ ụmụ odibo na-arụ ọrụ n'ebe a
a na-eme ihe ejije ịghọta. Arụrụ m nke a, arụtekwala m ya aka, mmatụkwala unu asị, rụgide wee sizie n'ebe a dịka ndị upcomers na-apụta kịta na unu ga-aghọta ihe m na-ekwu. Arụgidere m nwee different production houses nọ n'ime ya, that is ụlọ na-emepụta ihe ejije, registacha na-agbagharịgide otu awụ n'ezi. Mana o mekwara ka m kwụsị maka na ihe a bụ ihe m si n'ọnya ka m chọrọ ime, mere unu ji wee na-afụ ihe ejije ndị nnọcha n'ime ya kịta n'ebe niile, ma n'isi mbido ma ebe dị nke ọzọ unu nọ na-ekiri m. Ya bụ na ebidoro m ihe ejije a n'arọ 2010 dịka onye na-agba odibo n'ime ya, ịghọtago. Mechaa ya na 2010 dịka onye na-agba odibo, abanyezie 2011 bido rụbazie nke a na-akpọ continuity, ya bụ onye ncheta, onye na-echeta ihe na-eme na ka esi eme ihe ejije. Mmadụ na-emejọ ya na-adịrị emetụ ya, ọsị mba na-emetarị ya, ọrụ continuity. So arụrụ m nke a rụchakwa ya wee rụwakwa onye ntụziaka ka a na-akpọ assistant director, wee mechazie bụrụzie director, bụrụzie member of DGN, Directors Guild of Nigeria. Ya bụ na o bidoro n'afọ 2010, mana mgbe m baziri n'ime ya nke ndị oyibo na-akpọ professional bụ 2012. Ọ mgbe aka m mere my first ever film m ji ego m wee produce. Dịka isi wee kwuo, ya bụ ife ọ na-ebu aka, ife na-afịa alụ ka ọ bụ, maka ọ dịka ebe a ga-asị na mmadụ na-agba agba na-eche eche, ịghọtago. Ya bụ na ọ dịrọ fencha mfe ma ọ bụrụ ndị kwuru okwu. Mana ihe mere m ji wee na-eme ya mgbe a bụ m na-eme ya maka na ị ga-adịcharọ iji wee kwụzụcha mmadụ niile ga-abịa rụọ ya bụ ọrụ ụgwọ. Na ị ga-adịchakwala emerọkwa m ka m hapụ ime ya. Enwe ihe a na-akpọ, ndị oyibo na-akpọ determination, na ikwenyere na ị ga-eme ihe a, na ị chọrịrị ime ihe a. Onye a bụ ihe mmerụ mbịa ọ dịka m na-agba na-eche eche, mana ihe ndị a niile ahapụsigo ndị nke a kịta. Ya bụ na ikirie recent movies, that is movie ọfụrụ m mechara ugbu a, ị ga-afụ na enwego ihe ndị oyibo na-akpọ division of labor, that is enwego onye ga-agba nwee onye ga-eche eche. Kịta ana m enye ndị mmadụ, a na-ekezi ya bụ ọrụ eke, ka mmadụ hapụ na ishutugide film one day anụ na mmadụ dara na set, ọ bụrụ ya ndị oyibo na-akpọ stress. So onye bụ the thing. Nke bụ eziokwu bụ na dịka isi wee kwuo na obi mmapụ nwere ike na-eme ka ya nke nwetazukwa ego ma ama nwetazu ego. Fim izizi m mere enwetara m 90% of ego m ji wee mịa na 2012. Nke bụ eziokwu bụ na agbanịrị m ka ikera m, maka ndị Igbo si na ọka akara nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ya bụ na eji m nwa amadi a na-akpọ Francis Odega, nke a pụtara mbọsị a mee get out of here unu nwa ma. So eji m ya wee mee ya bụ ihe ejije, kwụkwa ya ụgwọ, gwụọ ya ezigbo ụgwọ. Ịmagono onye na-emebọrọ ihe mbụ, ị ga-enwe ebe ị ga na-adị ya, ị na-eme ya ị na-adị ya, ị na-eme ya ị na-adị ya n'uche gị, chekwa na ị na-emetụ ya mma, mana maka na ihe izizi mmadụ merụ izizi a na-enwekarị error. Ọ mere gabazie ya bụ ihe amasta gị. Ya bụ na fim mbụ m merụ afọ ya bụ Reckless Lives. Elere ya na Alaba, elere ya na Ọnịcha, elere ya everywhere, mana ọ gara ọfụma. Ihe mere na ọ gara ọfụma bụ na the film ọ dịchara standard. That's my first film. So ya mere ya ego m ji wee mee the film dalụ mmiri, enwetalụ m ya. Mana o merụkwa m ka m kwụsị ị na-eme ihe ejije, maka ọ bụ na m ji maka nke a wee kwụsị ịdị na-eme ihe ejije, ọtụtụ n'ime unu kirigoro ihe ejije m ama mfụ m n'ụbọchị taa, mma nọ n'ọnọdụ a nọ n'ụbọchị taa. Ya bụ na o mecharụ nke ha jụ n'ume si na ihe ejije a we die here, nke ndị oyibo na-asị we die here, anyị ga-anwụ n'imi, anyị ga-afụ isi
ya mere o ji wee kafụ m n'ebe a taa nka na-emekwa ihe ejije gaghị na-emekwa ihe ejije na-aga n'iru. Okay, ihe dị na mgbe ị na-arụ ọrụ ị na-eme ihe ejije wite onye ka na-eme ya ọfụ nke ndị oyibo na-akpọ upcoming actor, ihe izi ga-ebu n'obi gị bụ na onye a ka na-ebido ihe ọfụ. Ịmarago na gị nwa na onwe gị bụ director na amụghọ gị bụrụ director. Mgbe ị na-ekunite imechara onweghị onye ọbụla merụ fim n'ụwa na-enweghị ihe a na-akpọ stage fright mgbe o mere ya, ji egosi n'ihe izizi o mere mụnwa. Ebu m mmiri ka nje nye actor, achọrọ m ịkpa afọ ya, ọnwụgo, may he so rest in peace, all popular actor, ka nje bunye ya mmiri na set. Ozugbo m rutere, glass m ji n'aka dapụ kụwa. Director aba, everybody aba. The actor kpọọ m tie m aka n'obi si na onye unu na-abalụ mba na ego obi ya na-ama kpum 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 kpum, unu achọrọ igbu ya. Ịghọtago ya bụ ife. So ọ bịazie mee mụ na direct film, though as a director ị ga-achọ ịrụ ọrụ with ndị mụ ihe a na-eme ka ọrụ gị nwee ike ịpụta ọfụma. Mana ifu onye nwere mmasị n'ihe ejije wepụtara oge ya nwee ezigbo mmasị na-eme ya, ọ nara emeti ya ọfụma. Ọrụ gị nke iji bụrụ director bụ ịtụziri ya aka. Mgbe anyị na-atụziri ya aka ka ị na-emezi ọrụ gị a na-akpọ directing. Directing abụrụ just ịkọlụ shot, just tie action, inyecha blockings itie action. No, directing bụ ịkụziri ịgwa onye a na lines gị ide ebu ya ọfụma, na lines gị dị different from your facial expression. Your reaction na-adị too much, ọ na ịnaghị react at all. Obviously onye bụ first time actor just na-eme ọfụ, na-ebido ọfụ, ọ ga na-eme mistake. O nwere mgbe ọ ga-awụrụzie like so many of our big actors unu nchama na film is ha mecha, ọ na-abụ ha kiri ya kịta amụ so ọmụnwa mere ihe a. Ya bụ na the young shall grow. Mụ na ndị bụ upcomers na-arụ ọrụ, aka m ji eso ha dị iche na aka m ji eso ndị nke mebegoro a na-akpọ professionals, that is talking about the stars now. Ọkwa for upcomers nwere ihe ndị oyibo na-akpọ respect, that is nwere ugwu, na-akwanye ugwu, nwere listening ear, na-ege ntị, na-erubelu direct isi, bịara for ihe ọ chọrọ, na-abịalụ for ihe ọzọ. Ọ dị ndị a ka ya bụ mfụ na onye a chọrọ ime ejije, na ọ chọrọ ime ejije mana ọ naghị emetachi ya, mkpọketi ya nso kụziere ya, maka ama m na olu echi ọ ga-abalị ya. Abịa n'ihe dị na iji asụsụ Igbo eme ihe ejije, ọ iji wee kwalite asụsụ Igbo anyị, maka na ị na-anya efu na o nwere mgbe Igbo anyị ya nwụọ pịtịpịmpe, ụfọzie ntakịrị, ọ dịka ebe a mụnyelụ kandụl a nwugide nwuruo ebe a gbadaa. Ya bụ kịta anyị ka nwudetere ya n'oge melụ eji wee nwegasịa ndị na-egosi ihe ejije Igbo dịka isi mbido na ndị ọzọ. Ya bụ na ime ihe ejije n'Igbo matụrụ na asị ọ fịara arụ nke dị egwu, ọ fịara arụ in all angle, bido n'imepụta ya emepụta na ile ya wee nwetakwa ego iji wee mee ya bụ ihe ejije. Maka na ihe ejije nke English, nke oyibo na-aka agba ọsọ karịa nke Igbo, maka na universal language. Mana asị m mba
na asụsụ Igbo ama nwụ ka m hapụ kene nke ndị oyibo a mewe kene nke Igbo ọ ga-abụ nne m nọdị maka nna m anwụgo ọnọdị okirie ọghọta ya na ndị enyi ya nọdị ha ekirie ha aghọta ya bụ na ọ na-amasị m, ọ masịrị m nke ukwuu ka m na-eme ihe ejije Igbo maka na iji wee kwalite asụsụ, maka o nwere mgbe ndị ọcha sị na o nwere mgbe ọ ga-abụ ruo ka m si wee nụ na o nwere mgbe ọ ga-abụ ruo asụsụ Igbo anwụọ pee ịghọtago onye wee socha wee mee ọ dịka ụdị mmadụ mụ na ndị ọzọkwa na-emepụta ihe ejije Igbo ji wee horo ntutu taa si na anyị ga na-eme ihe ejije Igbo. Anyị mechara nwee otu a na-akpọ IMPAN nke mụ nwa so wee bụrụ the founder. IMPAN bụ Igbo Movies Producers Association of Nigeria. Ada emego fim, anyị emego Igbo fim 3 iji wee na-akwalite asụsụ Igbo. Ọhaneze ndị Igbo, afa m bụ Nwaamadi Nweke David. Ihe eji wee mara m bụ DD Films Production. I'm a member of Directors Guild of Nigeria. Bikonu na-ekirinu isi mbido, maka na unu na-ekiri isi mbido unu ga na-afụ ihe ejije ọfụ, unu ga na-afụ ihe unu ga na-enye unu obi aṅụrị, unu ga na-afụ ndị otu m ga na-abịakwa n'ihe interview na-akọwara unu ka ha si bido na ka ha si wee na-ebe ndụ fa. Ya bụ na-ekiri na isi mbido ka emesịa nụ.